Osote aka na-achị Anambra Steeti bụ Dr. Onyekachukwu Ibezim Etoola ndị ụlọọrụ ahụ na-ahụ maka njem ije Awele na steeti a bụ FRSC na-ịchafụ bekee maka ezigbote mbọ ha na-agba iji wee hụ na na-akwalite njem okporo ụzọ na Anambra Steeti. Dr. Ibezim kwupụtara nke a oge onye isi ya bụ ụlọọrụ FRSC na steeti a bụ Maazị Adaorie Irewuyi bịa wee kpọtụrụ ya n'ụlọọrụ ya dị na obi gọọmenti Anambra Steeti nke dị n'Awka, ebe Emmanuel Chigbata ga-esikọtapụrụ gị akụkọ a. Dọkịta Ibezim kwuru na ọrụ ịhazi njem okporo ụzọ so na amụma gọọmenti steeti a n'ọchịchị ya n'ihu na njem okporo ụzọ dị n'usoro ma kwee nkwado gọọmenti steeti a nyegara ndị FRSC. Dọkịta Ibezim onye kelere ndị FRSC maka ọbịbịa ha tiri ha aka n'obi maka ọnwụ ndị ọrụ ha bụ nke ndị omekome gbagburu n'oge a na-arụ ọrụ ha ma kwee nkwa iletakwa onye nke nọ n'ụlọ ọgwụ. Na mbụ ka onyeisi ndị road safety na steeti a Maazị Irewuyi kelere osote aka na-achị steeti a maka nrọpụta ya ma chetara ya na a ga-agbape State Road Safety Advisory Council bụ nke ga-enye aka n'ihu na Technical Working Group ga-ebido ọrụ ha. O kwuru na ya bụ ụlọọrụ na-abụkanalị osote onyeisi na steeti dị iche iche na-anọ n'isi ya. O kelekwara ọchịchị steeti a maka mbọ ha n'ọrụ okporo ụzọ. Site n'Awka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.